maka ihe nke eluigwe iji wee keta oke n'ụwa ọzọ site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ onemone. Enwere second collection keta. Anyị na-ayọ ndị ushers ka ha gaghalịa. Ọ bụ maka ndị religious, ndị na-ana ezumike nka. Ọ bụ maka ha nwa ka a na-eme tata. Retirement fund for the religious. Ndị ushers na-agagharị kịta maka ya ka ha na-agazi aya na-amakwa ọkwa onemone ndị anyị nwelụ. Anyị na-elotekwara anyị niile na nkwa anyị kwere ka anyị gbaa mbọ mejupụta nkwa. Ọ bụrụ na anyị gaa na webụsaịtị anyị dịka anyị si ma n'ọkwa esiri gwa anyị n'oge gara aga, ị gaa na webụsaịtị anyị, mass bulletin anyị niile na-agazi na ya. Ịbịa ebe anyị ma enyezighị bulletin, ada enyekwu bulletin ọbụla n'ụlọ ụka kịta. Ma ị chọọ ịma ihe dị na bulletin, ị chọọ ihe ọgụgụ niile, i were aka gị printịrị nke gị na be gị were bịaba ụka. Ijekwuo na bulletin ahụ egosi ya fụ ọkwa ndị ụfọdụ na ka parish si aga. Ọ bụ na ị na-anya na bulletin, ị ga-afụ Together in Mission, ego na anyị kwere na nkwa na ego ole anyị natagoro, anyị emejubeghị ihe. Anyị wee na-ekwukwa nke ọzọ, capital campaign nke anyị kwere nkwa anyị emejupụta ara 5 ọ ga-ewe anyị. Ya ka anyị gbaa mbọ biko. Anyị na-ayọ, COVID dị mana anyị ka na-eri nri. Chineke nyere aka, ọtụtụ n'ime anyị ka na-eje ọlụ. Etu a ka o esinyekwa aka ka anyị megharịa obi, ka anyị na-emeju nkwa anyị, ka parish anyị wee nwee ike ị na-aga n'iru. Wee na-elotekwara anyị niile na parish anyị ihe niile a na-eme, ma baptism, confirmation class na-aga, communion class na-aga, ịchọọ ịgba akwụkwọ, ihe ọbụla ndị parish, ịka ụka, funeral and so on, nke ọbụla anyị na-eme ya ebe a. Gbaa mbọ hụ na ịkpọrọ ụkọchukwu anyị, gịnị anyị ahazi etu esi eme ya n'oge ugbu a. Onye ya bụ ihe anyị na-elotere onye ọbụla. Ka anyị si wee makwa n'ọkwa COVID ka ọ na-abịa, afọ na ọ na-akawanye njọ. Onye akpatalụ unu furu oge ịnata oriri, anyị ga-esi etu a wee na-eme ya. Chukwunye aka, anyị ama emechi. Anyị agba mbọ hụ na anyị na-edobe iwu ya niile were na-aga n'iru ka anyị si aga. Oge ugbu a bụ oge holiday n'elu. Ọ bụ oge ezinụlọ ji anọkọ. Ọ bụ oge eji eme ngagharị. Mana ka ụbọchị si wee dobe anyị ga-emekwu ya etu ụbọchị si wee dobe. Mana o nwere ndị be anyị ndị ya agagharị, ọkachasị ndị ya na ụlọ na ndị ya ejebe dị iche iche. Ọ bụ n'ụbọchị ụka tata, ụka nke 3 ma nke 2, ka anyị na-adị ekpere ndị niile na-aga njem. Ekpere onye ọbụla ebe ọbụla o ya eje n'oge ugbu a ka o jee ya, ka Chineke Johnny Mrs. bunata ya na-enweghị nsogbu ọbụla. So oge fada oge oluoro, anyị ayọ fada ndị niile ya aga njem ebe ọbụla ga na-eje. Anyị amasị kwụla ọtọ maka ịnọ n'ime moto. Ịkwụla ọtọ moto akarịa gụ.
ebe onye ọbụla nọ, ndị nọ n'ụlọ ọgwụ, ndị nọ n'ụzọ, ndị nọ n'ụlọ, ndị nọ na mba dị iche iche ya aga njem. Anyị agọzi onye ọbụla ebe a kịta wee were ohere a were na-ekene onye ọbụla na-agba mbọ fụ na ihe a na-eme ebe a na ọ na-aga n'iru. Werekwa ohere a wee na-ekene Olisa bi n'igwe maka oge anyị nọ n'ebe a aka ụka na parking lot. Ụgbọelu adịghị ekwe ka anyị nụ ihe, ọ wee bụrụ ebe anyị nọ. Anyị wee na-ekene nke dị iche onye ọbụla n'ime anyị na-agba mbọ hụ na anyị na-abịa, wee na-ayọkwa ụnụ ka unu lotere ndị be anyị nọ n'ebe dị iche iche, especially na Los Angeles ebe a, na ha bịawa ebe a nụnwa na anyị na-aga n'iru. Nke ọzọ bụ tupu anyị ebido ka anyị mara ọkwa na YouTube anyị bụ live, o bido tata. So ka anyị gbaa mbọ hụ na anyị zisara ozi na a na-aka ụka ebe a. YouTube bụ live, Facebook bụ live. Ịbịazie abịa na parking lot ebe a, i were anya gị fụrụ ya bụ anyị na-agbakwanụ mbọ fụ na parish anyị na ọ dị ndụ na ọ na-aga n'iru. Anyị wee na-ekene ụkọchukwu anyị Fada Umeobi maka ihe ndị a niile. Fada daalụ, ka anyị kụpụrụ na ya aka. Anyị wee na-ekene onye ọbụla n'ime anyị na-agba mbọ hụ na anyị kwụchim na-eme ka parish anyị kwụrụchim n'ime ya. Daalụnụ. Ya tupu anyị agọzie ndị na-aga njem wee gọzikwazi anyị niile, ka ntị ikwu ọnụ wee kene anyị niile ndị na-agbakọ ebe a ụbọchị ụka ọbụla na-avọlụntia ebe dị iche iche, ndị teknọlọji, ndị ọsha, ndị nne, ndị nna, ndị ọbụla kwaya director, onye ọbụla ka hapụkwa ịmara ịgbawa afọ oge ụfọdụ ichefuo. So ma agatoli na mgbala ya ọkwa, anyị na-ekene onye ọbụla onye echefuru ịgba ya ma a na-ekene nke ya kacha. Amen. Anyị na-ekene onye ọbụla, na-ekenekwa Chineke n'ụzọ pụrụ iche wee na-ayọ ya amara ka anyị ozi ayịyọ maka ụmụnne anyị na-aga njem. Anyị ga-agwa onye ka anyị gbatịpụ aka anyị na ya nwebe ekpere. Ezi Chineke dị ndụ, nna nwere obi ọma, anyị na-enye gị ekele oge niile. Anyị bụ ụmụ odibo gị agbakọgo n'iru gị ọzọ n'ụbọchị tata n'ime aja misa. Anyị wee na-enye gị ekele n'isi anyị niile, ma ọ kachasị n'isi ụmụnne anyị ndị ga-aga ebe dị iche iche n'oge nwa bụ oge eji agagharị nnukwu maka mmemme. Na anyị na-ayọ ka izite ndị mmụọ ozi gị ka echekwaba fa, kporofe ụzọ belefe azụ, ka fa ghara izute nsogbu ọbụla, ka ije ha bụrụ ije awere, ka ụkwụ ha ga-eji wee nọta ma ha ga-anata makarịa nke eji wee pụba. Na mgbe ihe ndị a niile na-eme, ka ị na-anara otuto oge niile, ka nchekwaba na ngọzi wee bụrụ nke anyị oge nche site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Ekele dịrị Chukwu. Amen.